ka okwu tinye ya ọnụ n'igwe okwu maka na ọ ga-adị mkpa ka anyị mara ka anya bụ afịa zi aga nke bụ na anyị bịara tata wee fụ na ọtụtụ ndị a nọrọzi n'ilo dịka esi akwụchibu mbụ onye ọbụla nọzi n'ọdụ afịa anyị wee na-asị na ihe dị mma ihomi ehomi maka afịa ndị ọzọ dịkwa na-ekwusigo etu a si chịkọwa onwe ha ma etu a si achịkọwa ha n'ọdị anyị obi ụsọ mere anyị ji wesị ka anyị kpọpụta ya ka okwu ya okwu mana tupu aga n'ihu na ikwu ya agụ gịnị afa gị Honorable Michael Uba ife ji malụ mbulu ụwa n'isi nke ụwa ma enwere m aka ọrụ ife m na-eme ọmụ na-enye ndị mmadụ ọmụmụ na-esi anụ ego a na-amị amị ndị na-esiri ndị ọgaranya ife ha na-eri mana 16 years ka m nọgoro ebe a ịfụ na ezi ọha na-aga n'iru anọ m 16 years n'olie ha ekwe hapụ m aka nsị mba ọbịarigbo na-adabọ nnachighị azụ ebe a bekuo ụmụaka ezi ọra ụmụaka ukunu n'ebe a ha ncha niile wepụta n'igwe enye aka dozie ebe a kwabọsịa ngwongwo na ngwongwo dị ebe a kpochaa ebe niile ọdị ọcha tenọ ịnọ nnọgoro ebe a 4 years making 16 years anọ m ebe a mmụọ m na-edebu esi anọ n'ilo na-alụ na-eme trafikin ka m fụ na na-edikọnjesti ilo ka ọ na-aga ọfụma Chineke wee mee ndị nke mbụlụ ndị bụ alụrụ anọnya ndị tọlụ ndị nọ making 16 years akarịtenukwa mụnwa mmekwafụ na ife na-aga ọfụma o si mee ka ndị chiri mba ochiri ọfụma mana nke eji achị kịta ekene ya dụlụ PG nwe kịta dịlụ odenigbo dolo obi ọzọ ụbụlụ onye ọbụla ya udo dolofa maka ọbụ oke ibe nke bụ na ama njikwa mma milion okpo ofufu enwere m aṅụrị na ụdị ntụkwasị obi na iwepụta ka moto jam debe mmadụ ebe a nke ahọziri ụmụ nwaanyị enwe group of ụmụ nwaanyị na-abịa ọrụ ebe a ihe nọchi ụzọ ebughị ife kemgbe ahụ loads clear nwerekwa otu aka na-eme ka anya ụnụ ghara apụna esi na ọkwụdochana na-ete na kolota ga ebe adịrịsị onye na-ete kolota Chineke gozigodi ya onye lụrụ ife a lụọ afịa lụọ ngo lụọ mba Chineke ya gozi ya na mmaji kwuru mmaji wee na-ayọ ka unu nye aka